Ah, doc. More the more. Eh? Wow. Kala melo. What a quick. Enya? Nenu one more. As for no person I give, can you tag here? Give ka one more. One, you wouldn't can all Germany. The Ocha. More of course, couple. What are local pastor? More in a TikTok. Don't scroll. This prayer is for you. I pray for success. You will meet success this week. Okay. Claim it. Yeah, can you so claim more claim the web for Nigeria. One Nigeria. Come on, ndị Igbo update. Si anụ ndị Germany na alọ. Kama ka ndị si na work na Igbo eso loba ya nwa. Cha. Ọ bụrụ nwezi ọ na alọ. Ya batala obodo. Gịnị onye kwa na phone? Anyị na-anọgide kwa kwuchalụkwa obere kwa. Ebule beke kpọọ ya na phone. Ka ị mara afọ ajụọ ya nwanne m ọ na-arabazikwa cha. Okay. Ka ma ọ bụ na ọ na-agazi nkịtị. Yes. Chinko. Ọ kwa ka my classmate. Ka na aka nwanne mmadụ. Aki ma nwanne m. Anọkwa m nwanne m. Na mbaka mmandi a BP. Nwanne mmadụ. Ego si aga ko nwanne. Ọ dịkị na-eje. Ọ nwe ebe na-emepe branch hospital na mmadụ ebe. Ọ bụkwa obere ife. Ọ bụla kwa nwanne m. Na mbaka mmandi a BP na da woman amara nke ọ ya si aga. Ị ka na-ege BP? Nwanne m. Mbaka njero aka na na adịghị m afọ na group ndị doctor. N'aka nnọkwa naanị mana nwoke ozi aga alụ nwoke ozo n'ezo na aka ntren. Ọkwa ya ka nwa si eje. Ya na ọ nwere. Udodi. Sike Udodi. Ọ nwere ka m ngwara nwanne m. Ọ nwere. Ka ọ dị ole taa? Mo. Wow. Ọkwa my classmate. Onye akịta. Doctor Kobo. Nwa be ndị be okeke na. Ha ka wasiko. Ọ na-nwa be ife anọ. Uche moye mma. Ọ na-emesịkwa ọfụma o. N'oge moto akịta. Gbam. Ọ nọkwa na-emepe ụlọ ọgwụ na mgbede ebe ọ si n'ebe a ka ọ na-eje. Gịnị akwụkwọ? Gbam. Ọ dọkịta ibe m. Dọka dọkịta m bụ ka ọ bụ. Gịnị akwụkwọ? Ọ my classmate m. Ị mara mgbe m na-eje akwụkwọ. Ofu kọọsụ kwa. Gbam. Dọkịta ibe m na-ekwu. Gbam. Wow. Mgbe ụfọdụ Chineke kpọọ mmadụ okwu ya gbakwa afọ mara ihe kpọrọ ya akwụkwọ. Nke bụ eziokwu. Ọ na-enye aka. Yes. O nwere ike na ọ na-ịsa dọkịta. Ọ bụrụ ọ nwere ike ọ bụrụ nọ n'etu dọkịta ị kwesịrị ibi je na-alụ nke oyibo. Onye bụ dọkịta ibe gị. Nkata ka anyị na-akpa. Na-akpele onye classmate gị bụ ya. Ọ classmate mụ na agụrụ akwụkwọ na ịmaga nwa ndị bụ okeke na onye nwa nọ n'ọdọ ibe m. Ị ka na-eke BP na village a. Mọla ka enyi nkwa. Ọ bụrụ nwayọ. Ị ga-eke mma ndị BP. Anọ ma pikol ha ngwa atriti gide gbogbo ewuti ọgụ. Mọla kure kwupụkwa n'ihe akwa. Ọ dị ka na-ehiwe ọkụ. Na mụọ kwụsịkwa ihe na-eme. Mana ngwa atriti duman. Aka idere na arụ mpachukwu. Shut up. Nwoke nwebulu ọkpa mgbu. Kịta ọ da na ngụlọ. Ọ ngwa na-etiriti ya. This man. Mụ na gị na ọmụ eriwe. Na mụ adịghị na-akpasu m ụdị iwe. Ọ iwe. Ọ dị ka na-ehiwe ọkụ. Ntị ọ bụrụ na Batman ka ị chọrọ ị na-eyi na village a ijekwa black na black ka Batman na-eyi mgbe ọ bụ na iri ya nọ ka Batman kpee ya kpee ka ọ na-eme fiom ị na-aga ọ bụrụ ihe iwe iwe n'iwe ọ bụrụ na Batman ka ị chọrọ ka ị na-eyi ijekwa Batman na-eyi ma ọ black ọ adịbe ya bụrụ ihe ya onye abụghị ọgwụ mma pikol wite ọgwụ ọgwụ ewute ọgwụ dịka aka na arụ mpachukwu ma nwoke ọ dawago ngwụlọ na dọkịta ibe gị azụkwa na mgbede biko enwere iwe ị na-enweke iwe ọkụ. God forbid.